na-eme dibia na-ebute akpati ibe a na-akpọ ya akpati ka ntasịa mmọnwụ many of them na-eme dibia kịta awa akpati ka bute. That is why ị eji fụ ụfọdụ ndị ba sị na ha na-eme social club. Ifu onye na-emere onwe business provision ma onye na-ele research card ọ nọkata efi omebe dibia ọ bata na that social club a wee gwa ya side anyị onwekwa ibe a na-eme ọkwa ịgbago ijaba ode ivute akpati. Soludo's pronouncement or law do very clear, very clear. Yeah. So anybody near about that pronouncement, Governor Melu, is a criminal that needs to be investigated. Okariho etua. Now, I heard one of them who is a Dibia. In fact, I think I have to mention his name, Mas Dibia. I heard him saying that na ife soluda ka emewo na soluda ka heba na Oke Ite, but rather na soluda ka asị na ọwụlụ na afọ onye tili pasị ahụ mmadụ wee gwa Oke Ite na onye ahụ adaghị iwu. When Soludo was very clear na afọ onye na-eme ife dị otu a for the purpose of ime ife ọjọọ. Yes, for the purpose of ime ife ọjọọ, na that person will be prosecuted. Ask me why people like Mazi Dibia do so much upset that na Soludo bialo against ndị na-agwa Oke Ite. Is it not because, just like I said the other day, all the clients of Oke Ite are one set of people well known by me and you. So as one Dibia ọkụkọ arụkwọ nkwọm onye jiginu wee so ụmụ ya ka nnabata Ìgwè Crado. Ka nnabata Ìgwè Crado nwa mama. Ìgwè Crado nwa mama. So while we are waiting for Ìgwè Crado to join us, let me continue. You want to go? Ìgwè Crado. Ìgwè Crado nwa mama, when I greet you, you're welcome. Watch your program. Western Amma Batakwani. Na program ya Obuem. Email of Oma. Email of Oma. And guy but ourselves, Ìgwè Crado. Oh, we mention can draw Kelu, your opinion about this new law, Anambra State government email. My opinion in the new law, Anambra State government itilu. Gonna that law amaka. Yes. The reason why we no amaka is that now I told me the bias in my statement. Yes. Even a message. The government called the well organized in such a way na iman even a medo anya ni na meti ni na mede de nya ni pu ni na me ni nwelu awele ejie come and identify, register, pass through the process, baby biadulu pass through the process agbe ya akwụkwọ amalo na yes na iwu government approved dibia. Yes. Man, even ụfọdụ ji atụ egwu n'ive na nya bụ ive bụ na nwere ihe ba ya egosi. Nwere ihe ba ya gosi na ihe ba kwu, ihe ba ji egburigbe ọnụ ekwu na ba ya emenwe. And then back, in fact, asị m kwuwe, I want the governor to enforce more. I want him to enforce more on these things. Nya isisi na dibia ma na ị na-eme dibia ndị na dibia nke ị bụ ọnatalu. You come, anyway, body they put to go in place here, then examine ye. If you go there, if you know, I told me,
na ndị okenye nọ in that body abụrụ okenye ụmụazị. Ọ ndị okenye mgbe gboo. Ọ ndị nwa ibe a na-alụ. Ndị otu most of them ndị otu sụwakwa Igbo. Ndị bido ya uwe ihe gbasara Igbo agbo gboo. So when you come to them, enwe ibe a na-akpọ round table nọlụ, ịkọwa onwe gị, igosi ha ihe imenwu for them to know that yes, na ihe a na imenwunye. And that is why eji wee na suggest the governor na o nwere onye gbatagoro akwụkwọ register ga anything dibia of anywhere, whether on Anambra ma anywhere, si revoke onye. Let there be a fresh amama na yakwe audition. Even to work on I will not scream, I will not lie to you. Even wasalu dibia shipa and they going back to our root anoma. Biasi mezie ndị youth banye. O meziri ndị youth banye so many atrocities bata n'obodo. I no go lie you. Yes. Achọrọ m ikwu maka nke ndị ụka. I'm talking about nke ihe gbasara ọdịnala ndị dibia ship now. Yes. Ọ dịzịa na ọtụtụ ndị abazịa na ọtụtụ ihe dị iche iche. Enwere so many people mma na-enebe anya self. Onwere ihe ọbụla bachịkọtara na dibia. Ege m video ekeghị itime and afụ m ebe ọ gbara onwe ya egbe n'ụkwụ na that video. So even na akọwata abụrụ ihe ọzọ bụ it will cocktail crime. Anọkata nna amam mgbe anyị bidokwa banye na ụdịrị eziokwu. Ịbụ dibia iwe believe na ị na-agwa ọdị echi. Ịgwọchasị ọdị echi. Ị na-agwọzi nyawa ọdị echi. A na-esi video. Ị na-evidio onye video chenye iti na your page. Ị makwa na ndị a niile na-eme ihe dibia kwesịrị by now nya ihe buru ukpe ekene je na-enye Soludo because ọwụ na the governor chọọ problem like etu ụfọdụ si anyị interpret ya na governor ji problem wee bịa. Do you understand me? Soludo a ga-emove ebido ma video emechego gboo reset avọsịsịlatara ya because crime a na-atry ka a fight abụrụ tata ka anya bụ crime bido. The crime has been there. So n'ihe Soludo na-eme law e create for the ife gbasara ọdịnala n'obodo the very very important. The reason is because na ejide Okeke ebe ọ na-ezu ori ma ebe ọ na-eme any vices in the state. If ya ka okekọchara ọgwụ n'ukwu ebe a wee ebe anyị nọ wee nya ebe anyị nọ wee kwụfta onwe anyị mbala. Ifu onye nwe okokọcha ọgwụ n'ukwu kokọcha ọgwụ everywhere. O gosighị na ọkwa ndị abụ dibia na-agwọkọcha ụmụ ọgwụ anya ọgwụ eji wee marụzi our culture and tradition bụzi ọgwụ eji eme mpụ bụzi ọgwụ ọya wee gwọta iwe je bulu nwanne wee ibuli ya na lụcha anya ego ikekwe na ibulu nwanne ya take akaụntụ ya fụ 1 million naira instead for instance isi oke na-akwa na-aga umeyi nke a unu nakọcha anya ego a niile na-egbukwu onye a na-egbu. O wee bụrụzia na ọgwụ ndị dibia anyị na-agwọzi wụ ọgwụ eji eje eme mpụ na aghụghọ dị iche iche. So it gave a concern because ndị niile a na-ejide a na-agbacha n'iru akwụkwọ ma ndị anara agba n'iru akwụkwọ once isisi akwa ifụgasị ọgwụ dị iche iche. Ụfọdụ ndị dibia wụ ihe talụ mmụọ. In fact ọ ndị dibia bata na social media wụ ihe talụ mmọnwụ because kedu ka ihe esi na-agwọ oke ite na-ese foto ebe ị na-agwọ oke ite na-etinye online na-ekwugasị okwu dị iche iche na oke ite mana ọ dị. Are we encouraging our youth ndị na-eto eto to nya ka gbaa mbọ or are we encouraging them to rapụsịa ịgba mbọ jemewe oke ite? Ụfọdụ asị na ọgwụ a na oke ite ọ na-eme na ọ ya rụọ ọrụ in 4 days. All these things we eji instigate youth to ịba na ya jọ ndụ and mụ adịrọ m in support of it. So niile Soludo na-eme ife anyị chọrọ wu a state whereby na anyị nọrọ anya nọ jụọ arụ vices aghara adị just like somebody si wee kwụsị na enwere onye ori ejidego ọwụ na onye ori a bụ Bible kelu Bible n'azụ ya ma ọ yes, one of your videos mana ndị niile a na-ejide wee kee ọgwụ nke gosi na ndị niile na ọgwụ niile a bụcha ejebe ndị dibia ejeje malụcha. So dibia niile na idiri ịbịa erejista ya ikwuo ibe ị na-alụgasị etesoro ọnụ ibe isi na ị na-arụ amanụ ibe ka ị na-alụ mgbọsị ọwụ na anọkọtasị mebi na anọkọta spy ya zifre spy ọbịa saa ya isi na ọ bịara ịbịa gwọ iwe dị etu iwe anwa anarị ego wee gwọgharị ya dị ọgwụ gọọmenti akpụrụ ịkpọchie. So na ọ dị very important, ọ dị very very important
ihe gbasara ọdịnala dibia oke ite ụmụ ọgwụ mpịtọ and ka m gwa gị eziokwu ụmụ ọgwụ anụnwa na-ewuba na social media, many of them awụrụ ọdịnala eji malụ ndị be anyị. I will tell you the truth. No, I was about to even ask you that question. But since you can you tell the question I draw? Soludo nwere ife o metụgasịrị aka. Do you think that na a majority of those things o metụrụ aka no nwere ebe ọ bịalụ against omenala Igbo? Maybe that will be the best omenala ọdịnala Igbo. As long as I'm concerned, eji my intellectual wee gụọ law niile Soludo wepụta. Before God that man, afụrọ m ebe Soludo kwuru ihe metụta omenala Igbo, the real cultural value eji wee malụ ndị Igbo. What Soludo is trying to do is to make this state, Anambra State, safe for everybody. No onye na fight iwe Soludo na-eme. Let me tell you, for a very long time, a na-accuse Soludo na na-emegharị in terms of security. Governor wee banye na State House of Assembly wee kpacha with ndị niile nọ na gọọmenti, ha wee chọwa tụwa alụ kedu ibe anyị eme, kedu jụgasị ajụjụ ndị town. Let me tell you, unu na-akpọ Soludo agụ na-akpọkwa ma ndị PG ma ndị Igwe obodo, ha so wee tụọ alụ agụ. Alụ that law ewepụtara, ha so wee tụ ya because even niile wa abịa jụọ ndị PG na ndị town union na ndị Igwe obodo, ha na-atụje aka ofu direction. Vanwawu ndị enye information to the government, vanwawu ndị gọọmenti tinye bụ ndị ọwụrụ mgbe ndị ọcha na-asị nọ ndị warrant officer, nọ ndị gọọmenti tinye ya bụ anya gọọmenti ji afụ ụzọ n'obodo. So n'ọbanwa na report back to the government. So babịa jụọ kedu ibe unu uche na onye nwa na-akpata insecurity in your locality ọsị nna everyday ụmụ na-abịa na-eme nke a na-eme nke a. So you should not just be pointing at the governor. Ị na-atụ ịgwa m na ọwụ na State House of Assembly kpacha nkata de law na governor ayara pass the law, the bill to law. He will pass it. Because even in the State House of Assembly, we even to vote. Let them go and represent us. Let them speak. And that is why we have the word. We have the word. We have the local government. We have Ìgwè. We have PG. I want to youth leaders in Obodo. We're making it to the level of the local government. We're seeing a local government where but a constituency. Even our levels and channels of government deliver a message to the government. And the Soludo each village in Anambra will an appointee not close to the governor that can be bringing details to the governor. Now, all those details be controlled in the State House when the time, and you know, even Kata will move only to our recently. They have to go even in never call even in never Jipolo meeting. Waiting you to Macanasena. Ebulu ozunwa onye ọzọ dịka ebu nkwụ mana mgbe ebu ozu nwale ịmarụ the meaning of na mmadụ bụ ozu na-aga n'ezi ịmarụ na ihe mgbu ka onye a bụ n'isi aga mgbe ọ bịa metụtara ndị anọ na gọọmenti wee marụ na Latin apụgokwe na mensa. That means na ndị apakatago individual pawakwu anyị nwa gọọmenti and they sat together wee jụọ ajụjụ bagasịa n'ime obodo wee jụọ ihe agwalụba the information they got gama ji wee mee gịnị wee dee a law. In a State House of Assembly, plus other aides cities involved, my governmental and the commissioners, even in a China, with each other, where there a law that will salvage the state, that will save the state from the calamity. I banyagonimi. What do I know? I lay the lad wrong. What would you possibly bad? Simple and short, even a man was body. He could examine in a audition in a screen nke imechenye pụta edi ya akwonye ya asambodo ipụta igwe anya na social media na-edi go ye ibido kita afụwa ọlụ ndị egwu dị na anụ mara what to do that cannot even face the panel. They are afraid. Afụrụ onye ọbụla na aka ya dị ọcha ma ihe ọ na-eme that will be afraid of facing the panel. Isi na ị na-agba afa bịa gbala anya afa gwa anyị ebe ndị ji onye dị etu anataba ebe ba nọ. It's in agba afa gwa anyị kedu ndị bịara jụọ ori ebe dị etu. It's in agba afa gwa anyị kedu ebe ọzọ enwe ike ije nwu. Kedu ebe ọzọ ndị anụ ya eje operation. Ka ịmalụ maka n'ibe na-eme na steeti a anọgo m 2 different places n'ọba
ebe enwere movement of these people abata die nwee shootout dị egwu mana the special grace of God ọwụzi ibe anyị na ba na-eje n'ezi kwada ma ị na-eje ọrụ mbem so n'ibe anyị na-ajụ ọ bụ ka ndị be anyị ghọta since soro udo na-enwere ihe ọ na-eme ndị mmadụ na-adọkasị ya onye kịta ọ try go something still a na-adụ ya and that is what is happening in our lifetime now. Ime mmụ ịnọ n'okwu ime nje ịnọ n'okwu nwere nke amazi anyị eme dị mma so n'ibe law edelu affect ndị ọdịnala na ndị dibia. I'm not against anybody na-eme dibia ọdịnala or onye na-eche ụka. It's because na-enwego so many situation whereby ndị omekome ejide ọ bụrụ na enwere gịnị link up ịmakwa na ejide mmadụ ebe ọ na-eme ajọ iwe na anyị investigate ya ọfụma anyị agbaghị ajụjụ ọnụ ihe eji interview ọfụma ihe eji interview n'aka polisi ọfụma wee jụgasịa anyị so na from ile agada ka ọba na-akọ maka ba si akọba ji eje agwọta ọgwụ ba ji ama onye bụ ego na onye buru ego na ndị nata anụ ji ego na all these things ka eji wee malụ ndị agha etinye aka n'ibe ba na-eme wee nwee ike mee gịnị jidete nwa obodo achịkọ. Ìgwè Crado nwere ajụjụ m chọrọ ịjụ kelu your view about this Oke Ite of a stuff before I go in details about the question proper m chọrọ ịjụ about this Oke Ite based on ife okwu onye nọ n'ihu akwụkwọ nwụkwa nwa dibia sokwa na advocate omenala or rather let me ask you this question. Oke Ite oso na omenala bụ ọdịnala Igbo and ọ na na-eme mistake by omenala na ọdịnala I correct ya because ọ nwere different first ka difference dị na omenala and ọdịnala ka m wee nwee ike wee fix nwo question a ọfụma. Omenala bụkwanụ ka ndị Igbo si eme ihe ha. Mmemme ndị Igbo, ejiji ndị Igbo, ekike ndị Igbo, asụsụ ndị Igbo, event ndị Igbo dịgasị iche iche a na-eme n'ala Igbo dịka ọfala, iri ji, ịgba nkwụ, ime ego and so on and so forth. Ọnya wụ omenala ndị Igbo. Ọdịnala ndị Igbo bụ ihe bụ ntọala eji wee malụ ndị Igbo. Ha n'idiri imepụta nọọ ihe eji wee malụ ha dịka ịwa ọjị, ichi echichi eze n'obodo nke ebe n'idiri igosi ihe ebe n'idiri imepụta ka ịfịa nọọ ihe eji malụ ha. Ọdịnala Igbo wụ the position of a diokpala na be nna ya, the position of ada be nna ya, ọnya wụ ọdịnala. The institution of diokpala be nna ya bụ ọdịnala. The position of diokpala be nna ya wụ ọdịnala. The position of marriage na anyị Igbo wụ ọdịnala anyị. Ọ ihe eji wee mara anyị. Mana omenala wụ mmemme omume anyị na-eme asị ndị Igbo. Onya wụ the two different things. Ọdịnala wụ ife anyị na-eme wụ part of us that nke abụrụ na maka na onwe obodo anara agba ọfala like obodo m anya nara agba ọfala ịgụ arọ ka anyị na-agụ mana nwere obodo anara anụrọ nwaanyị nwere obodo a recognize the institution of diokpala and ada and so on and so forth. Mana omenala bụzi abịa na nri kịta o nwere omenala jikọrọ nri nyanwa wụ omenala anyị mana ọdịnala dị na nri bụ na anyị echi eze nri obodo nri ya enwerile eze obodo niile dị n'ala Igbo ya enwe eze anyị enwe diokpala anyị enwe ụmụnna anyị enwe ụmụada anyị enwe ụmụ ọkpụ ọnya nwa wụ iwe ji obodo bụ ọdịnala bụ iwewu ekelesu iwekwu ekelesu n'ezinụlọ iwekwu ekelesu n'ala Igbo na anara efichi anara ewepụ there is no law that counters this particular thing on your ọdịnala. Mana inwe ike isi na ịgba ọfala na igwe anọrọ ya na ya agba ọfala ma ọ na-arụ adịrị igwe na ya agba ọfala mana weda ma arụ adị onye nwe ngwulu ma ọ dịrị onye nwe ngwulu olu oge adị ya nwaanyị ya anụ di ọ ya anụ di ọkpali ya abịa mee gịnị nọchie nna ya
no nwere ka anọkọta sị na enwerezi iwe dịka diọkpala na ngwulu ma ada na ngwulu ma ụmụnna onye nwawa ọdịnala anyị omenala wulu mmemme dị iche iche eji wee nwara obodo. Okay, anyway, engineers Simeon Uchenna, ezitie the program, batakwa again because after I go send the request, try can accept our request. So, Ìgwè Crado, I think that the right question is supposed to introduce the Oke Ite ọdịnala Igbo. Ọ na majuta then it is a boy ado ọdịnala Igbo ko ife bịara abịa n'ala Igbo. As long as I am concerned, ana m ekwubie na ịtarị gba mgbe m bido tiwe ọnụ n'ihe gbasara Igbo on this social media. Eso m nna m so nna m wee na-ejegasị iwe niile ba na-ejegasị na-akụzi kalụ m anụnụrụ m ka kwuru okwu Oke Ite mgbe gboo jee gụọ all the history book enwere chọọ ndị okenye ịtarị gbajụọ anụrụ m Oke Ite anụ m na a na-akwụ ikili anụ m na enwere ibe a na-enwe awele like nna mụtala nna m ifunu nna mụtala nna m nwere awele ọ kwadochiri donye na ngwulu a na-enyi ya n'ala na ngwulu and awele a ibe edobelie na ngwulu wụ na aka aja ihe ebute ọnụ mmanụ mmanya na onye ọbụla nọ na ngwulu a bụrụ nwoke bụrụ nwaanyị once you are hustling once ị nwere ibe ị na-alụ ego kwesịrị isi na ya na-abata you can never beg and that is it no matter how little that thing dị. Mana anụrụ m anything dị ka Oke Ite mgbe m na-eto. My father is a custodian of Igbo culture na nri niile as a whole. Custodian nke wụ na ndị ọcha bịa ndị diaspora abịa mgbe ndị University of Ibadan bịara my father mụtalụ mpam ka a kpọrọ ọnọcha retire ike gwi oti my father there. So mmadụ anya na nwa nwapụta n'ihe social media kọwalụ m what is the custodian the culture of Igbo people. Anụrụ m Oke Ite anywhere in the custom and the tradition of Igbo people. Anụrụ m ya ajụgo m Peter Edochie this question ịjụ m na si ya o mewụrụ na nna aside elu nrịba anyị asịrị na nri na enwere ihe onwe ike ọwụrụ omenala nri anabatala Oke Ite mana ikekwe na ndị ọzọ nabata anya asịbịa omenala maka na omenala wụ ọdịbendị ibe ndị na-eme eji malụba mana ọwụrụ ọdịnala Igbo maka na I believe na ibe ọbụla ama afụrọ na nri mfịa elsewhere ọ bụrụ ọdịnala ebutere ọ bịara abịa. That is my belief. Ejegokwu Maguleri. I'm talking about kingdoms Kalanka. Kingdoms Kalanka kajala akaja. Ejego Maguleri jụọ ese na Maguleri kedu onwere an institution a na-akpọ Oke Ite in the Igbo cultural tradition. The highest person, yeah, the oldest man enwere Maguleri si na onwere any institution dịka Oke Ite dị in the Igbo cultural tradition. Oke Ite ahụ bịara abịa and mgbe Oke Ite a bido ka nsogbu bido wee dịba n'etiti ndị na-eto eto because ka ha sie project data Oke Ite n'imekwala anya aba ọbịa n'imekwala anya ha ọbịa merie ụmụasị be anyị wee filie na onwe ezi onye ya enwe aka ọlụ nwezi onye na-ekwe amụ ọlụ ịgbalụ mmadụ tii n'ọlụ obere oge o mee gịnị otido kedu ihe ewe ọdịnala anyị wụ na ịpụta ụtụtụ iwe nye ọjị kpọkwuo ibe niile ịma ibe niile so na line wee rute ebe ị nọ ndị nwụrụ anwụ ịkpọkwuo ha sịra bịakwa na ị na-akpọba babịala ị na-eke bịa n'oye bịa n'afọ bịa na nkwọ na ị na-akpọba n'ibe iche akpọrọ ụwa wụ na na ka o si wee dị kaba mee ọmaba na ị na-afụ na-abata na ọkaba chekwaba ya odudu ị na ọnịnaghị onye wawa culture na nke Oke Ite asị egbute nkịta egbute nke ọ bụrụ ọgwụ be anyị ibe awụ ọgwụ bịara abịa ndị ejuru ike ibe awụ agbalụ ndị Yoruba enwere m so many Yoruba big men na-agwọta ọgwụ wụ my friends. So many Yoruba big men politicians na-agwọta ọgwụ well, my friends. And from the things when they post to na their statue,
it shows you know have a post to work it because when they are doing it and you see the ones so ndị Igbo ndị be anyị na-emesi dibia ba na-eme ifu na the same thing ndị Yoruba na-eme ka ba na-eme so bacha niile ọgwụ mbute ọwụrụ ọgwụ eji nwa mara ọdịnala Igbo ibe ndị wee jụrụ ajụjụ ahụ na onye so na front people na advocate for this na propagate this new trend of omenala kịta because mụnwa believe na after ngechalụ ntị n'ife nna to the family doctor kwuru na a program waja ịghọtana I really understood that na enwere new version of omenala ọdịnala ụmụ okorobịa be anyị na-ebupụta kịta n'ihu akwụkwọ and not ntọnala ya nke ahụ dobe anyị so onye akwuru wee sị na ọ chọrọ ka ọ kụziere Soludo akwụkwọ na oke itewu omenala Igbo ka ọwụ na ife ọ sọpozuru ikwu uwo si etinye na pasị ahụ mmadụ na ejide onye tiri pasị ahụ mmadụ si prosecute onye ahụ mana no miss the point where Soludo said that na ọgwụ ahụ wụrụ to commit crime or no na promote crime or no na encourage ndị mmadụ commit the crime that the government will come down on you. Ịsago m nke oke ite now Igwe o nwere ofe ajụjụ nchọrọ ịjụ na according to omenala Igbo ọ n'ala Igbo ndị isi wee marụ dibịa si wee bido gboo dibịa ọ na-ama ama ka a na-amụ ya amụ dibịa na-ama ama ka dibịa si ama dibịa nwere ike maa si n'ikwu nne maa ma ọ si be nna maa ma ọ wụ dibịa esi n'ikwu nne o nwere ike ọnwụ na o nwere onye merụ dibịa na agbụrụ generation izi gaa nke ịbụọ gaa nke ịta aga onwere onye lụ dibịa abata na your own turn ọ maghị and the dibịa maghị ụmụnna ya ama na dibịa maghị maka ọba nwa ya ebu ụzọ mee gịnị certify ya na yes na dibịa malụghị na agwụ maghị maka na dibịa ọnwụ na ya amaghị ya ebu ụzọ gbaa afa kụọ aka na agwụ ụmụnna ọbụla na-enwe okwu agwụ abịa na nrịba anya agwụ m onye ụmụ ọchọgụ anyị nwere okwu agwụ nya okwu ebe ụmụnna na-agbakọba ebe a ka e nwere okwu mmụọ ụmụnna onye ọbụla dibịa ya ama na ụmụnna anyị wuchi na obu a nwere onye na-eno di ya anya onye ọbụla dibịa ya ama na ụmụnna anyị obu a ọ na nri Creation Kingdom ya ze hol nya ụmụnna anyị ụmụ ọchọgụ nya ndị ụmụ ọchọgụ ndị ọchọgụ mụka kelibe Ramas Asụsụ Dr. Ramas Asụsụ nọ onye waka geofondri ka isi kelu position ya na nri Ancient Kingdom Dr. Ramas Asụsụ dị nnọọ ka onye bivu obodo oyibo nata na nri jide ego bịakwute eze nri si na ọ chọrọ ichi echichi ajụọ onye iwe ọ ya echi ọ sị na ọ chọrọ ichi aka ji ọgwọ aka ji ọgwọ yes that's all okay mana o nwere ceremonial chieftaincy o nwere ibe dị iche na mmadụ ichi ọzọ nze ya na mmadụ ichi ọzọ abịaba na ibe gbasara ọzọ na nrịba anyị enwere ọzọ wusoro m ọ dị nnọọ ka after asị na during the mgbe Nnamdi Azikiwe na ọ ceremonial president then onye nke ọzọ wụrụ head of ihe bakpa ọ dị ka head of state ka ọ gịnị head of government the head of government ya nwa na-afụ maka ma signing ụmụ ihe niile mana onye nke ọzọ wụ onye na-apụta so abịa na nrịba anyị enwere ọzọ nze a ibe a na-akpọba wa ọzọ omenala nwee ọzọ nke onye kpata ego n'obodo oyibo amara iwe ọ na-alụ onwe ike ọnwụ na ọ na-ebu drọg nwee ike ọnwụ na ọ na-asa nwa agadi nwaanyị ike iwe ọnwụ na ọ na onwe dị iwe ọrụ ftago n'obodo as long as na o ji ego ọbịa obodo agbakọ aka ọnụ chie onye echichi mana ọ dị convenient then we can proceed with that question of nwa dibia because o nwere ife na-akọwa before nwe jụọ ajụjụ a na be aka ji ọfa ya tise amụkwanye asị isi mmiri
o nwere tawa bebe ahụ nwee udu dụkwa n'ime that tower akọwara ya ka Central Igbo Tower. Yeah, Central Igbo Tower. Then the other one akọwara ya as udu jikọrọ Igbo niile ọnụ. Ọ dị realistic ka ọ not just maybe his own pattern of promoting Igbo culture. Brother, nke eziokwu ka mma na-ekwulukwa echi. Ihe niile abụ Dr. Amasu my uncle mgbe m kwa my grandmother ememe invite ọ bịara. Mana ịgwaghị eziokwu ibe niile akpụ ka ọ dị enwere anything na onwere any simbo onwere any tawa ndị Igbo ma onwere any tawa ndị Igbo ọwụ. Etu anyị nọ kịta ịchọ ịbịabeghị ịkpọ tawa bụ onye ihe sọrọ ike ya abịa. Ihe awụ ndị kpatara ego ndị pụrụ apụ kpata ego nata nwee ego decide ya to zaa afa chi echichi o chiri oke mmiri na-ezoro ọrụ o chiri oji mmiri o chiri ese ọba o chiri aka ji ọgbọ ibe o chiri eri ka ego ka eji echi ụmụ ibe ahụ niile ịbịakwute ndị obodo siba na ị chọrọ ichi echichi ma ụmụnna ibe anara ya ego chie ya ibe ịchọ those things abụrụ ya. When you come to Nri Kingdom, the first institution of culture and tradition in Nri Kingdom is the Ezenri. Agacha the Ezenri enweta the Ogbo Nri, which is the Onowu. Mana ya nara agbu ya Onowu, ibe anyị na-akpụ ya Ogbo Nri. Enwecha Ogbo Nri enweta Onye Ora. Ifusi Onye Ora, inweta Adama. These are the three institutions that builds the political arm of Nri Kingdom, the cultural system. The Ezenri, the Ogbo Nri, the Onye Ora, and the Adama. These four people finish. Onye ọbụla na-asị ya ọwụ aka ji ọbọ nke a wụla aka ji ọbọ nke a ibe a wee echichi o wetara ego echienye and na ọwụ na ọmụma wee sendịrị mmadụ echi anybody aka ji ọbọ mmadụ echi anybody aka ji ọbọ so onye na-echi aka ji ọbọ wee onye ji ọbọ yes na Ezenri wụ ihe ji ọbọ obodo onwezi onye ọzọ kwesịrị iti aka ji ọbọ asị echichi n'obodo abụ. That's all. Mana imego na ọbịa bata sakula Ezenri ewo Ezenri o Ezenri o a na-ebugharị n'ego na Ghana must go with ndị India na ndị China oduche bata o wee kwuo na aka ji ọbọ ka ọ chi ichi ọ gbatara na Ezenri n'uche na ochie na aka ji ọbọ mana ọ bụrụ na onye anwa ji ọbọ Igbo ma ọbọ Nri dị na be Ezenri. Ezenri is the institution. Onweze ndị a na-akpọ nzem abụọ inweta this Onye Ora Ogbo Nri Adama and Ezenri inweta cheva iwe nweteze ndị a na-akpọ nzem abụọ. These are the institution, the traditional governmental institution enwere na Nri. Onye ọbụla chọrọ echi niile ma mkpata ego mfọ nchie aka ji ọbọ chi owu aka ji ọbọ then ndị ọzọ na-azazi aka ji ọbọ echiri echi wee ikekwe ndị ji ọbọ ezinụlọ ọbọ ụmụnna a na-akpọbịa ya n'ọnụ ọ bụrụ na ba chiri echichi mana eze ọba network network akwụpụrụ m Ìgwè Crado n'ọkụ. Oh God, Ìgwè Crado biko shigatakwa back. Ife network na-eme ife mgbe program na-atọ. so ndị niile na-afụkọcha ma ndị ọya waba iventi ha ekokọchalụ mmọnwụ na-eme majik na-eme etu na ncha ife niile awụ biznes onye na-eme o ji akpa ego ife niile awụ biznes onye na-eme o ji akpa ego ịghọtago nwere ife dị n'ụmụ ibe ahụ ịfụta ịfụ mmadụ okoluche kojuo iwe bukọjuo mmadụ akpa aba bukọjuo iwe na-aga etu ọbụ iventi ọkwụla na-akụ mgbịrịgba na-agba ma mkpọ na ma knockout nwere ife dị na datin ọmụnwa Crado kwuru nwere anything that is
ceremony. That is an with that in one. That's in the north a gorilla and a ticket. That's in one. What even did yet? What anything to do that place? Okay, Ìgwè Crado. Gawazie n'ihu n'ife na-akọwara anyị maka dibia ịma ama na dibia amụrụ amụ. So dibia ịma ama onye dibia malụ afa dibia ya ebugoro ụzọ gbaa n'ụmụnne ya na dibia malụ ya. Onye na-enedo okwu ana ụmụnna wee kpọọ onye ọbịa ikekwa ọnwụ na onwe iwe ụmụnna na-eme abịa si a na-ekwu iwe afa kwu. And that is why in the olden days onye ọbụla chọrọ ịgba afa in the olden days ihe ejekwuru onye bụ okenye na ụmụnna ya bịa egwu ya na ị chọrọ ịgba afa nyanwa wee n'anya n'obodo wee mmalụ onye o ruru ịgbalịghị afa maka na afa dị iche iche etu esi enwe types of food ka esi nwee types of afa dị iche iche o wee mmalụ onye o ruru ịgbalị nyawa afa wee jụọ ese wee mmalị and afa na-ekwu okwu abụrụ na afa na-afụtasị na afa na ọfụcha o ji mee nke afa adịrọ ka etu a ndị amụma si ebu amụma na-ekwu nwanne ya wụ ejima ọ dị oji ọ dị mba afa wa ama na nkọwa oyibe wa afa enwere ndị enye special gift ịkọwa ịpụta na ayọ si kedu abalị ikwu abalị ọbanye ọkpọkuo mmụọ afa abịa kọwagharị agbagharị ya ama ibe nwee ike ịbụ nyanwa wụ the problem soyi onye wụ kwuche ọsị ya o nwere onye dị etu nwụrụ akwala inwe eche si ya na onwe ọsị ya ọkwa ifugo na ibe ahụ nyanwa okwu afọ ha na-ekwu na ibe ahụ a na-agwakwa na ịbụ na ọ ya abụkwanụ onye wụ okwu afa na ọ ya abụkwanụ ya bụ nwaada akwala akwa na-enye nsogbu na ya bụ ezinụlọ ịgba mbọ ka ịkwa nwaada dunaga nwaada ka nwaada nwere onwe ya ka udo bụ wee dị afa wụ nkọwa na ịgba ama afa awụrụ efu ntọchọsị oke ọchịbụike oyi blu oyi green mbọsọ ọ bịara wụ monde ọ wụrụ ya wụ afa wụ ịgba ama na nkọwa sienu onye wụ afa onwe ndị nwere the special gift for that. So not supposed to be more like lineage something and not onwelu or the possible na mmadụ nwere ike jee mụọ dibia lụwa that dibia mmụọ ahụ possess ya were ya lụwa ọrụ. And okay, mgbe ịsacha alụ nke a ka mma ajụ the very important question. Kedu mmụọ ya possess ya? Na-eke oke ite si wee bido n'ala Igbo onye dibia mara bute ojekwuru dibia ọzọ si a kedu ibe a na-alụ si a na ebe a na-alụ bịa ka ijere Ịkala bịa ka ijere Ijaba Ode ọ bịa ka ijere Akure iruo na Akure ebu ihe ọgwụ ndị Yoruba enyeghị commanding range ihe eji na command ite oke ite ihe evute from there ọ data oke ite ba na-ebute wihe wụ na ba na-eme dibia ba na-ebute akpati ntazia mmọnwụ many akpati a wee ruo ekegbuo ihe na-eku ume mara akpọcha okwu agha wee welie wee jụtarịghị mmụọ dị na Yoruba ajụtasịara ihe isaida na-enye nke ya na-agba n'ukwu ma nke ihe eti n'ọnụ ala ma nke ihe agba na mba aka asịrịngị ihe ji wee na-akọma na-agwa data ite data akpati iwe ya na-emeli. So na dibia ọwụna butela akpati is likely to be a bad dibia. Ọ ndị dibia butela akpati ka gọọmenti Soludo na-achụ maka na dibia ọwụna butela akpati ya na-elili mmadụ ibe eji ebute akpati erike abagokwanụ m ibe a imebe anyị wee ibe a na-alụ di ya wee maa na mmadụ emenwu ụdịka ibe ahụ oha mere nji wee sịra chochochoyi ka nkeji nwayọ nnọọ je mebe nke nna m ba mfụrụ ba na-eme mmadụ ibe ba na-eme ma na ba mechara my grandfather mụrụ ụmụ 15 oyibe ba mụ my great grandfather no nwaanyị to ọmụzucha up to 36
You got to go and he on this successful. Iwe ọ na-eme nwere ebe otile aka na aja iwe. Mana ndị dibịa na-ahụwa nọkata ịfụ nwata nwoke ọrụ kata agbụrụ ọnọkata pịa ọchọ owu dibịa tikawa isi asịa ihe weta 6 million weta 6 million oge elu akwado jebe elu ijaba odo mee iwe ọya eme o mechi iwe ọya eme eweta nke a weta nke a weta nke a sị enwe eje na mọchụarị weta nke jee ụmụaja amụrụ ọfụ ụmụaja nwụrụ n'afọ eweta ka ewetache akwadoro ya akpati nye commanding ring ivulu nata n'ala Igbo. Asịkwa m Chukwu, don't spare these people. Chukwu ibulu Chukwu Olisa bụrụ ụwa ma Chukwu ndị Igbo ma Chukwu ndị ụka kabara wụrụ ndị na-eje ebubatala anyị ọgwụ from outside wee na-agasala anyị ala Igbo. Don't spare them. Don't spare them. The reason wee nyai na the next question m jere ịjụ because na the question m chọrọ ịjụ next even ji wee like ajụjụ a nna ajụghị owu na ebe isi n'ọdụ ka isi mmiri Igbo niile ọdago ọ na-aga ukwu ndị wee be n'ọdụ ka according to ntụ anyị si wee ghọta ahụ ebe Igbo nyara isi Igbo niile gọgọ now Ìgwè Crado kelee alụsị gasị iberivu n'ọnya wa alụsị by the way alụsị okwu amụọ ka mmesi wee kọwa ha dụgasị iche ka ha wuo ofufe. Then number 2 o nwere alụsị wụgasị alụsị ma nọ alụsị eji wee mmalụ ndị Igbo ka iberivu na most of alụsị dọ n'ala Igbo wu majority not most of alụsị dọ n'ala Igbo wu alụsị ebunata ama n'ikwu ha n'okwu in line but achọrọ m ka m jụọ this question maybe ka o wee balance ya ọfụma. Nna m ebe o si ka njọ na mụ nwa Ìgwè Crado arọ bụ na agụ nwa